do we ask forgiveness from mmụọ? Dịka ndị ọdịnala Igbo. How do we ask for forgiveness from Mmụọ? Do we ask for forgiveness from Mmụọ? And how? Even abịa na church, abịa na church, for example, I was a Catholic. Ọ bụrụ na onye Catholic feel na ya mere njọ, o jekwuru priest, o jekwuru father, o jee for confession. O nwere ihe anyị na-edere ịghọta. In matters of spirituality, n'ife mmụọ, there is nothing like forgiveness per se. Ihe mmụọ na-aghọta bụ balance. Balance it up. Balance it up. And then ma agba gị na ọ dị wrong. Mmadụ ịnọ ịkwụrụ n'ilu mmụọ na-agba mmụọ okwu, na-asị mmụọ na nyanwa bụ onye njọ. We don't present ourselves to mmụọ as weakling. Onye ụka na ọ na-ekpe ekpere, ọ na-agba Chukwu na ebu onye njọ. Chukwu ọbụla Chukwu na God, ọ na-agba God na ebu onye njọ. God gbaghara ya. Ọ sị God gbaghara ya na ebu onye njọ. We don't present ourselves like that to mmụọ. Cheta na mgbe ọbụla ị na-eme ife mmụọ, understand that what you are doing is that it's about balance. It is about balance. It is about give and take. Nee nke a nye m nke a. Ị nọghọ di ya ije ka gị na mmụọ mewe onye bụ onye njọ na onye na-abụrụ onye njọ. Onye mere njọ agwọ ọnụ na ọ bụrụkwanụ na ana m aga ọfụ everyday, na ana m achụ aja everyday. Kedu, how do you present words? Agba m na okwu dị nka. Okwu eji agba mmụọ okwu ọ bụ nka. You have to learn it. That is ọwụ nka. It is an art. You have to learn it. If not, you'll be using the wrong approach and the codes and be making mistake. Mmụọ no send you. N'ibido tata anụ agwawa mmụọ, I am a sinner. Akwụkwa m onye njọ, gbaghalụ m. Ọ nwata ka mbụ na-asa n'afọ nke nwe ibe mmanụ. O ji wee bụrụ na ma amahọ. Mmụọ ada anụ ihe ị na-ekwu. Agba mmụọ na ihe mmụọ na-anụ bụ action, sign, symbol. Action, sign, symbol. O nwere ihe mere na Igbo anaghị eje n'ilu mmụọ gbara aka. Na anyị ga-eji iri ife n'aka wee gakwuru mmụọ. Abịa n'ọdịnala Igbo, enwere ways of doing things. Ife iruo na imejọrọ mmụọ ma ọ bụ na o nwere ihe imere alụ or something, Igbo sị gị ga-akpụ alụ. Just gaa mee ume ịkpụ alụ. That settles it. Ife iruo na imetere ife ọchụ na ọchụ gbara gị or something, were mmiri wee sachapụ osu, were ose ọjị wee gbapụ ọchụ, were uriom wee gbapụ ọchụ. All these things are there. No mma na ihe ọbụla nwere ife eji eme. And once you present that to mmụọ using the right words, it balances it. Mmụọ understand what you say. Ọ bụla na imetara ife arụ, ịgbala aka ije n'ilu mmụọ do gbaghara. Yes, it is good to feel remorse for what you did. That remorse goes a long way. But I want you to understand that it is not just about what you say in your lips, in your mouth. It is not just about what you say, but more of what you do. Ya bụ na imela arụ ka akpụ arụ. Ya bụ na imetara ife ọchụ ya gbapụ onwe gị ọchụ.
mana ị nọ n'iru mmụọ, understand that na ị nọ n'iru mmụọ bụ you are issuing code. Ị na-agba mmụọ okwu, you are giving instruction to mmụọ what you want to happen and how you want things to be. Igbo anaghị agba aka asị mmụọ I am sorry. Ịgbarugodo aka wee sịcha mmụọ I am sorry. Ọ ga-adịkwa mkpa na imechara werekwa something to present in restitution. Onye ma edide nkụziri ụnụ nkụzi gbasara ịkpụ alụ. O nwere ihe mgbara ọnụ that na-abịa n'ihe gbasara the process of obtaining forgiveness from mmụọ na-arụ imerụ. A na-enwe contrition, a na-enwe remorse, contrition, firm purpose of amendment, and then restitution. That restitution dị mkpa. That restitution bụzi that practical ịkpụ alụ which a priest will now come and officiate. Ezana ewe were atụrụ maọbụ ihe ndị ọzọ be then based on ihe ọgbarụ gị and the level of the alụ a na-akpụ. Ewe settle other one. There must be material to present in exchange, in restitution. Ị na-aghọta? Uche na-ebunye gị tata bụ nwanne ngwa bụ onye ọdịnala. Never you present yourself to mmụọ as a weakling. Mmụọ ga-eji gị gbuo egwu. Mmụọ ga-asị na ya mara ife. Never present yourself to ndị anụ ahịa ha bịa na mmụọ. You know, from their utterances, ịghọta na onye aghọta ọdị ife bụ mmụọ ma ya bụkwazi ịghọta ife ọ bịara ime eme. Igbo have ways of doing things. Ịma nga n'iru mmụọ ya na-asị ịga n'iru mmụọ go straight to ihe iji ma ya wee bịa. Ọ bụrụ ịbịa n'iru mmụọ ebido odu kọtọwagodo onwe gị. Ịbịa n'iru mmụọ ebido odu demoralize bụ onwe gị, butuwegodo onwe gị. Mmụọ ji wee bụrụ na mụ bụ onye njọ. Ihe a na-eme abụrụ ife chọọchị. Mmụọ ji wee bụrụ na mụ bụ onye ịbụrụ onye njọ, change from it. Ya bụ na o nwere ihe ị na-eme ma na ọ dịrọ mma, desist from it. Ndị imegolo eme go and cleanse it up through ịkpụ alụ ma ọ bụrụ na alụ. Ya bụrụ na o nwere mmụọ imejọrọ, were ife gaa n'iru dị mmụọ, gwa dị mmụọ okwu and settle it all. Ọ bụrụ na ị na-aga nyụsie nsị n'ụzọ, ị nọrọ ị na-asị he na amụrọkwa m ụma oho sorry yo amụọkwa m ụma nke nwa ibe nwa. Ihe ị na-ekwu mmụọ ada anụ, ihe mmụọ ga-anụ bụ na ị galụ take action, kpopụ data nsị ahụ, kpopụ ya n'ụzọ. That is the language mmụọ ga-anụ. Ma n'ihi na ọ naghị na-ekwukwucha ihe niile a ma nsị ahụ akadoro there, you have done nothing. Ị na-aghọta ihe m na-ekwu? Ekenekwe ngo nha otu ọzọ mma esi wee kwu ya ka ọ na-aghọta. Ana m agwa gị na-eke nkụzi Ezinwa Anaedo. Ask for wisdom to understand my teaching. Maka mmụọ anaghị ekwu ka mmadụ. Ekenekwe ngo. Inweta ozi a pinye aka na share button tụsa ya. Cheta na ebe nkwa na anyị na-eme saraka na obi anyị, part of the saraka. There is a lot of benefit you stand to gain from that saraka. Be part of it. Nyeruchi gị aka to serve you better. Nyawa aja saraka chi ga na-adọrọ ike na ya. Chi ga na-generate currencies from it. We are now offset ụgwọ iji. Iwe na-enwere onwe gị. There are some people that have made it a point of do that every nkwa they must be part of the saraka and ha amuru ha na-erite na ya. Ha amuru ha na-erite na ya. Ekenekwe ngo. Gbashiu nyanyeghị anya eji afụ ụzọ. Anya eji afụ ebe uru dị wee nwetakwana ya. Yeah? Chat me on WhatsApp 08032477868. Ekenekwe amụrụ ya gazie.